onye lele onwe ya exam ọmaka ya good onye ọbụla na-ekwu ite n'anya ya mana ebe m na-agbaji ụkwụ ụgbọ gbakọkene ndị agbata obi anyị ka asị ka ha hara nwere obodo a bụ this country ha ncha niile ụdị ihe a mee ebe ọbụla ọ nọrọ mee anọrọ ebe ahụ meruru ya mmata na onye ọbụla nwụrụ anwụ anwụọla ka ịfụ ya anya nke ikpeazụ bụ tautology mmadụ iri anụ onwe ya na-espendi ego squandamania ego ndị dị ndụ ga-eri anyị na-achịkwa na-ebi oyibo ego ndị a ga-eji wee hazigasịa ndị dị ndụ onye ọbụla akwụrụ gasịa mma ewere ya tọgbu n'ozu nwụrụ anwụ o buru ya ejegwara ọ bụrụ na onye ahụ kpatara ya bụ ego ọfụbeghị m onye kpatara ego richee ego ọ kpatara ewere elie ya ewere m na-asị ndị ofe mmanụ nwụọ n'obodo dị agha ha na ebe ahụ lie ya mee mmerimenti ya ndị ugwu na onwe ya anweghị obodo onwe ebe a bụ ebe ha bụ ụzọ eje